Aha, Igbo agwụchie m ọnụ mago ka o si adị na abụ nwanne ụlọ nwoke onye mgbasa ozi ya. Anyị ebulukwa nabata n'ụbọchị nke taa maka na o nwere okwu dị mkpa anyị chọrọ itinye ọnụ na ya. Ebe ọ bụla isi ene n'anya asị m ihe ọma ma ele gị uhuruchi o, efifie ọma o, mgbede ọma o, ebe ọbụla ị nọ nke onye na-eme na-agazieli ya. Igbo mụrụ nze mmụọ ọzọ, o nwere ozi dị mkpa anyị bụ wee bịa n'ụbọchị nke taata. A na-akọwakwanụ maka na nwanne anyị nwoke bụ Akwa Okuko Onye Oba, bụrụkwanụ Akwa Okuko Onye Ọgwụ, bụrụkwanụ dibịa karịsịa, bụrụkwanụ obere nwa na-eme ire, apụtago wee sị na ndị upcoming dibịa unu ejizi na-achọ followers. Ịma na agwụ mara gị na ị chọrọ ime dibịa, ha Akwa Okuko aka. Ọ bụghị onye bido nke ọkpụwa Akwa Okuko n'ọnụ, ọ bụghị onye si ebe o si pụta ọkpụrụ Akwa Okuko n'ọnụ. Onye ọbụla megha na nke ome ọkpụwa akwasị ya akwasị na-enwe ma o ji wee na-akpụ oke mgbe wee hapụrụ n'unu ka unu mewe n'ihe dị unu mmanụ mana nọ n'ezie n'anya wee sị ka o tinye bụ okwu ọnụ maka na ọ sị kata m ihe ike ya eme odogwu ihe ike mee ịghọtago, kata ma odogwu ya nwụdachi ụzọ ka ihe ike wee mee. Ọ wee na-akpọkụkwa ndị pastọ niile dị agha, ndị upcoming pastọ wee na-asịkwa ha nna ha ana m aka o ka m were ndụ mmeri ihe maka na o ji nwata na ana jikwa n'onwe ya. Akwa Okuko Tiwaraki bụ onye Ọba wụrụkwa na onye ọgwụ wee na-akụwa ndị upcoming pastor ha ya aka na ndị dịka TB Joshua, Lazarus Moka ha na Kedafianụ na Fada Mbaka ha na ndị agha agafego egbe na ha na-ahazi akpụ pastọ n'ọnụ ka ndị upcoming pastors si akpụ ka ha na-aza akpụ dibịa n'ọnụ ka ndị upcoming pastors si akpụ dibịa n'ọnụ. Unu ha alụghị omenala. Ọ bụrụkwa ofu okwu kwa Chimarin Temple kwukwalụ mgbọsị gara aga, unu ha omenala aka ịmanụ na ọkwa ka iyi eme mewe ụka gị. Na mgbe Jizọs bịagoro, Jizọs mgbe nke ya ndị dibịa nọ, ndị na-eme majik nọkwa, mana o mechaa na ndị atọghata ha, ndị na-akpọnwụkwanụ ka atọghata ha ọ dịla ha. Ịghọtago, unu enene vidio ka unu fụ ebe Akwa Okuko chịrị ndị dibịa upcoming dibịa warning na ndị upcoming pastors warning. Ngwa nenene ya ka unu fụ. Ala na eze mmụọ na-agụ alọ mụba akwa mmụọ bịara tata. O nwere ibe ntị ka m kwuo na-abịa ikolobịa ya ọtọ iwe mere ya ọtọ kama ibere ya emodogwu ibe ike mee a sị nsị eke na ekezi ebụọ abụọ ọnọ ya bụta ka ọ bụrụ na nna maka na eke o nwere ike mgbe eju elu na tọnụ asị na ndị evo ka ọ na-ekegide ibe nwa gwụrụ ma ọ bụrụ na abụọ abụọ ma ndị ajọ okpokpo mma akwatụva ndị nwa nwe okwu okwu mma akwatụva ka m wee bụta ibe m maka na mmadụ agha alalụsị oke na ikolobịa ọ bịakwuo na nka ọchọ ka o buru m ụzọ lalụ. O nwere ibe nsị ka m bịa ka m kwuo ịma na ị na-anya onye bido dibịa tata ahụ ọkpọba akwa, onye bido pastọ tata ahụ ọkpọba akwa. Amaara m ebe ụnụ na-achọ followers mana iwe we n'ụnụ na matala ụnụ, iwe we n'ụnụ na matala ụnụ maka na mmadụ ka mmadụ ji ebido aka wee rigota. Mana o nwere obibe m chọrọ ka m gwa gị, Lazarus Moka fa bụ ndị isi ụka enwega, TB Joshua fa bụ ndị isi ụka enwega mgbe nwa eji ike Mbaka fa bụ ndị isi ụka enwe ịnụgo ebe fakpọ dibịa ndị nwe agafelugo ogbe so ogbe ya ejisi ya jie so na mụ fụta ụnụ asị ndị upcoming dibịa na ndị upcoming pastors and ifu njem ibe afụ bụ na ụnụ enega anya n'ọdụ ka akwa na anakọsị ụnụ kọstọma na ndị dibịa na-elilozi nne, ndị pastọ na-elilozi nne. Onye jụrụ ọsị na jekọba akwa ana m anara ụnụ kọstọma si na ife ya agba mbọ ka imebe bụ ọ bụrụ na ịgwọ ọgwụ na ọ dị ele ya ọbachi ụka ọ ịgwọ ọkụ o lee. Ọ bụrụ na ị na-enwere members ya ọbachi ụka inwewe members. Ọ bụzie na ịtụgharị anya na ị na-enwetara members bịa ka m gwọrị gị ọgwụ na oke ite bụ mmadụ na-agwọ ya ọlụbụ ọlụ. Akwa ka Akwa Onye Ọba dibịa bifo mmadụ awarịa gị sị na ya gwọrọ gị awere ka ịkpataba ego mara ego na o nwere. Bifo mmadụ awa asị na ya ekpere gị ekpere ịgbaba moto mara ụdị moto ọ na-agba. Bifo mmadụ asị gị na ya ekpere gị ekpere ịlụọ họteelụ mara họteelụ na o nwere sasazi n'ụlọ isi. Ndị nwa bụ ndị ogbenye fa na-achọ onye ba ya eji were rigota ọ galapụ ndị a na-ekafa mma na ọgụ ya ekpere ofe ekpere mmụọ gwara gị
na bifo etu aka dibịa gwọọrụ gị ọgwụ nene ya malụ na ọwa ọtụkwọ na ọgwụ abụ ọcha ịgwọ ọrụ si na ọgwụgwọ ọrịa onwe maka bifo mmadụ agwọọrụ mmadụ ọgwụ ka onwe ego onye bụ ụzọ onwe ego mmụ kwuru ya were okwu m mere ive ịma na akwa ya na-ekwu kama na ige ntị n'ụlọ ụgbọda nda na mmụnwa na-ekwuru ka mmadụ aka etebe ihe odi na abụ na nderi ka m nwere okwu nna mbụ yi ọtọ were okwu nna mbụ na-ekwu ibe abụ na-ekwu o nwere ibe na-ekwu onye nwere ntị ya anụrụ na mmụnwa na-ekwuru ka mmadụ sumodokwa ya na o nwere ibe na-ekwu ntị ụmụnne m unu afụgo na aka ha aka na-emeghe eme akwa onye ọba bụrụkwa na onye ọgwụ ekwuo na sị ha na ya aka ha na omenala Igbo anyị aka unu na-akpụgharị ha ọ na-adịzi aka asị na ndị Igbo na-eso okwu ndị Igbo anyị unu amegide gị ha megide ihe ọ bụzi aka asị na onye nweta obere ike dị na pastọ ojeje chalenji we ndị bi ya ofu okwu aka ka nwanne anyị nwoke bụ mmiri enwile mgbosi a dọrọ odimeje aka na ntị wee sịa na ha na-ayọ omenala anyị aka na ijegoje buo ite buo nke a buo ite buo mmoloko stil ihe na-ebe ka na-eme amanwụkpọ n'ofu mgbọsị ọ dị mmadụ eto apụta na nkịta kwuo onye bụ okwu si ndị ụka ha alụ na ha aka ka ha mewe ihe chi ha kpọọ ha wee mewe na mgbọsị agbacha ọsọ agụọ mile na mgbọsị ikpe onye adịkwana sọpụra na dibịa eburu sọm pastọs ụzọ ruo n'igwe na-aghọtago ya mana ọnụ ọbụla ochi na-adị anyị na-ewetara unu ozi dịkwa oke mkpa bụrụkwana ozi gbasatara unu bụrụkwana ozi unu ya na-ege na-atụgharị iche maka na ihe siri ike na Naịjirịa ọ bụkwana nke anyị achị ọchị na ọkwana nke anyị ama njakịrị na ọkwana okwu dị aṅaa anyị eti ọnụ gbasata ihe na-eri Igbo anụ na ahụ eti ikwu ọnụ na amagoro ka chanel anyị bụ chanel anyị bụ Igbo Channels TV ngwana ebe ọ bụla ị nọ na-anụ unu masị gị sọskraịbụ kwa na like ya share this video ka ị gbasapụla anyị ya ka o luo ikwu luo ịba ntị mgbarụnụ ka ọ dị na mbọsị ọzọ Igbo bụ Igbo ekene m unu